ụmụnne m, o nwere ife anyị ga-eneba anya maka abalị one ma one gara aga. O nwere ife ozi nke na-efe anyị n'efere mba ụwa, ebe nwata nwaanyị bụ ete were eme gịnị, ibu akwụ wee na-ajụ ọnwa mgbe eke juru amaghị akpụ ka ọ na-agụba juru adịghị nkọ. Okenye ama nọ n'ụlọ wee wu amụa n'ọgbịrị. Mana ụlọ n'anya ka o si wee dị n'ala Igbo taa, ọ na-afụzi na ọtụtụ ndị okenye ji aka ha ama ya ewu ka o wee nwụa n'ọgbịrị. Okwu mbụrụ maka gịnị? Nwaanyị ịrịa akwụ maọbụ igbu akwụ n'ala Igbo arụ ka ọ bụ. O nwere ife m chọrọ ka m kọwara ụnụ, maka na ndị be anyị si na ene na ya nwee oke ite ọgbanyụ ọkụ. Ụnụ feta ụnụ afụ ọtụtụ ndị okenye, ikekwo nwata nwaanyị arịgoro enu asị ha, nne biko rịdata na ọ na ịma nọ nwaanyị ka ịbụ, mana ha anaghị akọwara fa ife kpatalụnụ eji ekwu ụdị okwu a. Biko ịbata tụsara m ife ozi a, kpọrọ m ndị enyi gị, kpọrọ m ikwu, kpọrọ m ibe, ka anyị tiwa akụ oyibo nsugbe. Ụnụ mara na Maazi-UC aha ama ekwuka okwu. Achọ m ka m kọwara ụnụ ya bụ ife ozi a na-efe anyị n'efere mba ụwa. Ana m atụ anya na ndị okenye anyị kwesịrị ime gịnị, ibinite eme gịnị, kwue maka okwu a. O doro m anya na ya bụ ife bụ n'ala Igbo ka ya bụ ife mere. Ikekwo nwata nwaanyị amara ebumnobi ya, maka ụlọ n'anya ya bụ ozi ahụ na vidio na ife onyonyo bụ live. Mmadụ nọkwa na na-agba ya ife nkiri wee na-ajụ ọgịrị na-eme. Ọ na-abụ n'oge gboo, nwaanyị ọbụla na-eme gịnị, na-asọrọ ọtụtụ ife, nwaanyị ọbụla na-ezere ọtụtụ ife. Ọdịnala Igbo dịbu, ọdịnala dị gbuo, ọdịnala ga-adị, anyị wee nakwa. Ụmụnne m ndị Igbo, ife na-eme, arụ na-eme n'ala Igbo. Ka ebe ndị okenye anyị nọ, ka ebe ndị igwe, ka ebe ndị eze, ka ebe ndị nze na ọzọ enwe n'ala Igbo nọ, arụ gbaa ahụ ọ dịka ọ bụ omenala ndị Igbo. Mana ọ bụ omenala ndị Igbo. Biko unu ewe n'iwe for this background. Ụnụ ji eme gịnị? Ụnụ ji anagide onyinye. So biko ịpụta tụsara m ozi a, gbasara m ozi a. Kedu ife karị nwata nwaanyị obi o wee ligo enu akwụ wee na-egbu akwụ, butue ya akwụ? Ụfọdụ a na-eme gịnị, asị ya lie down, nne lie down. Ọkwọ mmadụ nọ n'ala ha were agba ya ife onyonyo. Ka m gwa unu nke bụ eziokwu, dịka ndị Igbo anyị nwee culture, nwee tradition, anyị nwere njirimara eji wee mara ndị Igbo. N'ọnya kpatara ife gbasatara Igbo siri ike, even to the global world index. Ndị gboo ka ha si wee dowere anyị ife ka anyị si eso. Mana ụnụ n'anya ndị ọgbara ọfụ, ọ sịghị it doesn't matter, it matters a lot. So ụmụnne m, ka m tiwe m aka oyibo nsugbe, agaghị m anọ n'ife ozi a jos nkeji one ma one ka m ga-eme ya bụ ife. So deelu m ebumnobi gị n'ozi edemede ma kaba arụ tụsara m ozi a. Ife kpatarụ nwata nwaanyị ejighị arị akwụ, maọbụ nwaanyị ọbụla ejighị arị akwụ n'ala Igbo, maọbụ osisi na-amị amụ, bụ na nke mbụ bụ na osisi ọbụla na-amị amụ bụ nwaanyị ka ọ bụ. Osisi ọbụla na-amị amị na-amị mkpụrụ, ọ nwaanyị ka ọ bụ. So nwaanyị agaghị abịa dịkwa osisi ha enu. Ụnụ naanị na ife nwata nwaanyị mere, ọ dịka ọ liri osisi megiri kwakpo nwa obu. Ọkụ nwaanyị gba ngada were anyị mamịrị.
wee na-asị ọ gịnị na-eme. Ihe kpatara ọ ga-abụ nwaanyị rie osisi, ndị okenye asị nne m gbarata na ọ bụghị na ịma na nwaanyị anaghị arị osisi bụ na osisi ọbụla bụ nwaanyị. Osisi ọbụla na-amị mkpụrụ n'ala Igbo bụ nwaanyị ka ọ bụ. Hear it from me loud and clear. Ọtụtụ ndị okenye amakwaghị ya bụ ife na-akọwa. So o kwesị na nwaanyị kwesịrị na-arị osisi enu, osisi ọbụla na-amị amị. Ka anyị kwụọ ọnụ mmiri oge ọ dị n'obu ọkpa, maka na nke ya apụtakwa nwere ike ịgbagwoju ụwa anya. Ikekwe nwere ike nke ya apụta nwaanyị ewere ọjị sọọ ọjị kwụọ ọjị ọ na-afịọ. Ọ bụrụ na amata gburugburu nwata nwaanyị a ga-asụpụ ya n'obodo. Ndị Igbo anaghị egbu mmadụ. A ga-asụpụ ya n'obodo. O mee gịnị? O mechaa nọcha ahụ e nyere ya ọkpụọ arụ. Maka na ihe bụ is a disgrace to the culture and the tradition of ndị Igbo.